Anyị na-ekwu tata bụ maka ihe iyi ndụ egwu na-emegasị n'ọwụwa anyanwụ Naịjirịa, nke bụ anyị kpọpụtara ụfọdụ n'ime ha, ma igbu mmadụ, ma ịgba akụnụba ọkụ, ma imebisi akụnụba ndị mmadụ, ọtụtụ ihe a na-egbu ndị ụkọchukwu, a na-akwụsị ụmụ akwụkwọ ịga, ka ihe m na-akpọ ya, a na-akwụsị ụmụ akwụkwọ ịga lee ule ha dịka ha si kwesị ile, ee, a na-akwụsị ndị mmadụ nwelu mkpa, ma ndị na-aya ahụ, dịka ugbu a na-enwere onye ọbụla ga chọrọ isi Anambra wolu gaba ihe dịka Abuja, dịka ya bụ na ihe metụtalụ ee na ahụ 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 esicha mmadụ ike, a na-agba ọsọ ebulu onye anwa gaa ụlọ ọgwụ dị agha aga, ọ ga-afịara inweta ụgbọala ga-ebu onye anwa ọzọ. Wolu bụrụ na ma ego a na-ele mmanụ agbịdị, ma ego a na-akwụ maka ndị na-eje eme njem ụgbọala, ihe a niile etinyesisịrị ọnụ ọka nkụ n'ọwụwa anyanwụ, ọ naghị eme ebe ndị ọzọ. Dịka m si kọwaa, ịnọrọ n'Ọnịcha, ihe kewara Ọnịcha na Asaba bụ mmiri, mana ugbu a ihe kewara Ọnịcha na Asaba ka mmiri, ma ego a na-akwụ n'ụgwọ ụlọ, ma ego a na-akwụ na ụgbọala, ma ego na ị ga-egote mmanụ agbịdị na ebe a na-ele ya, nke bekee na-akpọ filling station, ma mmadụ inwe ohere ịgagharị n'ụbọchị Mọnde. Ịnọ na Asaba, ị ga na-agagharị nwee gbasara gị, mana ịbata Ọnịcha, mere na ebe niile adịrị mkpọchi. Ọ ya mere anyị ji sị ka anyị tinye ọnụ na ya bụ okwu. Ndị m na ha na-ekwugwu okwu, ee, Emma Bolingo ekwuola okwu, FCC Jones bụ onye jibu okwu n'ọnụ tupu anyị napụ ya okwu, mana anyị ga-atụgharị gaa ebe Emma Bolingo nọ. Emma Bolingo, dịka ihe a ọtụtụ ndị be anyị bụ ịpụta jụọ ha, sị ha ọ gịnị na-eme, ha sị gị na ihe a na-eme ee si esighị ndị be anyị n'aka, na o si esi na ndị na-eme ya si esi na-eme ya. Kedu ihe iche maka atụmatụ anwa na ndị na-eme ihe a si esi ana? Ọzọ bụrụ ya bụ na ndị na-egbu isi mmadụ n'ọwụwa anyanwụ abụghị ndị ọwụwa anyanwụ, ndị ọwụwa anyanwụ kwesịrị ị na-akwado ogbu mmadụ anwa a na-egbu na be ha, dịka anyị na-anụ ndị mmadụ na social media, ịgakwa na ndị na-ezi ozi na ihe nkata anyị na-akparịta ugbu a, ụfọdụ ndị mmadụ na-abatakwa ebe anwa sị na ihe na-eme dị ha mma n'obi. Kedu ihe iche maka nke a? Ọ na ndewo. Daalụ. Ee, ihe m na-eche, ihe m chere na ya bụ na obi na-agbawagodo ndị na-achị ọchịchị si gbuwe ndị ndị na-adọ ndọrọ ndọrọ ọchịchị. Onye a nọ na Kuwait, ee, wee na-ekwu ihe a n'ala Igbo, and o doro m anya na onye abatabeghị obodo anyị a na-akpọ Naijiria, ma ala Igbo, afọ 15 gara aga, since afọ 15, o wee ọ na-agakwa ọrụ ya, o ọ na-aga ọrụ ya n'ụtụtụ, ọ hapụ ofu ofu minute o ji gaa ọrụ, ife emebie, mana ọ ga-anọ na ofu room ya wee kwuchaa ihe niile a, drop ya na voice note. Ndị Igbo ewere ya pụtawa, ụmụazị na-enweghị ihe ha luzu, ha ewere ya ga gbuchiwe mmadụ ibe ha. Ọ jọgburu onwe ya. Ndị a na-egbu ihe a na-anasị na ha na-azọrọ onwe ha, na ha nọ nọọ onwe ha ka ha na-azọrọ. Ha nwe ọjụkwalụ one ndị izu ọ bụghị sọ ha zọrọ onwe ha na mbụ. Na mbụ, onye isi Igbo bụ di m Emeka Odumegwu Ojukwu kwuru were sị na agha nke izizi ya nụrụ, na ya nụrụ ya with onwe niile, with ihe ọ bụla gbasara ya, na mana nke ịbụ adịghị mma, na nke ịbụ enwe adịghị necessary, na anyị ga-amụta iji nke ochie wee mụta ife. Mana kịta, ife ndị ugwu ndị ọzọ emere anyị, ndị ihe ndị obodo ọzọ enweghị emenwughị, ndị Igbo ka ndị Igbo na-eme onwe fa. Ya bụ na ndị, ya bụ na nkọwa gị bụ na ndị na-eme ihe a niile, na ọ bụ ndị ọwụwa anyanwụ ji aka ha eme ihe a? Ndị ọgbụgba, ndị ọwụwa anyanwụ ji aka ha eme ihe a, maka ị na-anụ ọ bụgodu nọọ ndị mba na-abịa, ee, oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na azụ dị na ngịga. Oshi anaghị eji ebe ọmụha anị. Ọ bụrụ na aka ndị Igbo adịghị ya, oshi agaghị abata be anyị, igbu mmadụ agaghị abịa n'ala Igbo. Enwere mgbe a na-eme kidnap, anụ a na-atọrị ndị mmadụ n'ala Igbo, ewere mmechaa ihe a niile kwụsị. Igbo ji aka ha ji aka mara ihe niile na-eme ha, mara ndị ọ bụrụ na onye ọbịa bata n'obodo gị, ị ga-ama. Ọ bụrụ na onye anyị nwere igwe, anyị nwere PG obodo, ndị anyị nwere onweghị obodo nọ n'ala Igbo si na na mebi na o furu efu, mebi na onweghị onye ma ndị nọ ebe ahụ. Ndị ọbịa nọrọ n'obodo gị, ịma ndị ọbịa ọka mma. And ihe a na ihe na-eme ihe ahụ ka ị ga-esi wee bịa ịbata n'ụlọ akwụkwọ ebe ụmụazị na-agụ akwụkwọ, mebisi ihe niile ha ji agụ akwụkwọ, chụsịa ha dị ya. Otu onye si na ihe melụ eji emebi ihe ụmụ akwụkwọ bụ na, dịka o si akọwa, na ndị kedu otu nwe otu o si kwuo okwu ya nwa, na ndị gụrụ agụ, kedu ihe ndị gụrụ agụ ji nke ha gụtara eme? Ọ ya bụ otu onye na-ekwu. Onye amaghị ihe dị ihe ahụ, ọ amaghị ihe dị ihe ahụ. Ọ ndufie ka edufiere ha, maka ọnwụ na-edufie ha edufie, ha agaghị ekwu ụdị okwu ahụ. Onweghị onye Igbo gụrụ akwụkwọ, ma onye agụghị akwụkwọ, na-anaghị agba mbọ. Onye Igbo ọbụla bụ onye Igbo ṅụjuru mmiri ara afọ, bụ nwa Igbo, bụ nwa afọ Igbo, mana nọọ ikekete ka ha ji eri. Onweghị ka onye Igbo ga-esi wee nọdụ. Enwere onye ndị Jews si wee nwere onwe ha, ndị Juu si wee nwere onwe ha. Ndị Juu gwara ndị ya na ha na-adọ ndọrọ ndọrọ n'azụ oke ala si ha na ofu ndụ onye Juu, ofu ndụ onye Juu worth more than 3000 ndị ya na ha na-azụ ala. Ha na-eprotect ndị be ha, ofu mkpụrụ onye ha. Ka ezi ka Igbo ga-esi n'aga ha? Ọ bụrụ na ha si na ha chọrọ inwere onwe fa, ha protect godine ndị Igbo ha, ha nwa defendie ndị Igbo ebe ọbụla ndị Igbo nọ. Ha ga-eme ihe ha kwesịrị imewu oshi ana n'ala Igbo, na ọ bụrụ na ha chọrọ ka Igbo nwee ndị a na-azụ ihe a, na ha mee ka oshi na n'ala Igbo, ha mee ka Igbo na-arụ ọrụ, na-enwe, na-aga ọfụma, na-eme ihe niile ọ na-aga ọfụma, na-arụ ọrụ, ka Igbo na-enwe, na-ebi udo onwe ha, na-arụ, na-edozi ala Igbo. Onwe ebe a sị na ife na-emebi ebe a, ha agadi ebe ahụ ga dozie ebe ahụ, bụrụ ndozi obi e wee na-anabata ndị mmadụ. Ndị ị na ọwụ na gọọmenti, ọwụ na gọọmenti steeti anaghị arụ ọrụ ha nwe, akwụdoro ndị gọọmenti ahụ, sị ha biko rụọ na ọrụ a ọ dị mma, arụọ ha ọrụ. Ọ bụrụ na ha na-acha, ha na-eso na champion akụlụ ụlọ, na champion akụlụ ụlọ. Onye Igbo olu, onye Igbo nọ na Lagos anaghị eme ya advice ka onye anata n'ala Igbo bịa rụọ ihe niile ọ ga-arụ. Factory dị n'ala Igbo, ihe ebe a na-arị ndị a niile a na-enweta ọrụ. Ịbịa na-asị na onye nwere onye na-achị ọchịchị wee sị unu na unu emezina, unu asị ya na ọ bụ sabo, unu asị ya na o kwesịrị ịnwụ anwụ. Onye na-achị ọbịa hụ na ebe unu na ihe unu na-agba mbọ ya, ọ bụghị n'ala Igbo ka e kwesịrị ije imewe. Ọ bụghị n'ala Igbo ka e kwesịrị ime ya. E nwere ebe a na-akpọ United Nation, e nwere ebe a na-akpọ United Nation, e nwere ebe a na-akpọ ECOWAS, e nwere ebe a na-akpọ AU. E nwere ndị Igbo gbasiri ike nọ na United Kingdom, nọ na Amerịka. Ha nwee ike ime ihe ka Jews si wee mee nke fa, ha enwe ọnụ na-ekwuru ha. Ihe a abụghị ihe eji eji ọgụ na tigbuo zọgbuo wee nweta. Ihe a bụ ihe a ga-eji akọ na uche wee nweta. Ihe a bụ ihe a ga-ekwu ekwu, ọ bụghị ihe a ga-anụsọ, ọ bụghị ihe a ga-eji wee nụ ọgụ, ọ bụghị ihe a ga-eji wee gbagbu mmadụ, ọ bụghị ihe a ga-eji wee sisi ma ndị agadi nwaanyị, ndị okenye. Ịga n'ahịa obodo, obodo agaghị azụ afịa. O nwekwu onye na-arịa ahụ mbọsị ahụ, ịmakwa na sit at home a na-eme na South East, mmadụ one na-anwụ na mmadụ one na-anwụrụ karịrị ife ndị a ma ndị egburu mmadụ one na-anwụrụ ka ahụ. Mba, ndị nwụrụ na sit at home ka nkụ maka na Enwere ndị enwe BP today, ha nwere ike BP ha arise ya taa, ibu ha gaa ụlọ ọgwụ abụrụ problem. Ndị a na-asị na ya sit at home, ha enweghị, ha asịghị ndị medic, ndị nurses, ndị doctors, ndị ahụ adịghị enweghị ambulance ha provided. Enwero any basic logistics ha provide iji wee convey people ka ndị mmadụ wee nwee ike ịga mkpa ha. Ndị na-anwụ anwụ, ha defend ndị ahụ bụ ndị Igbo. Ọ bụghị na main market ka ndị na-achụ efi nọ. Ọ bụrụ na Nkwọ Nnewi ka ndị na-achụ efi nọ. Ọ bụrụ na Owerri ka ndị na-achụ efi nọ. Ọ bụrụ na Arịarịa Aba ka ndị na-achụ efi nọ. Ọ bụrụ na Ọgbete Enugwu ka ndị na-achụ efi nọ. Ndị na-achụ efi nọ n'ime ọhịa. Ọ bụrụ na ha ndị enwere ebe ha si wee bata, onwero mgbe efi a na-achụ na enweghị mgbe ndị a na-achụ efi na aka ndị Igbo, aka ndị be anyị adịkwa ha na ịchụ efi a, maka onweghị onye Awụsa ga-abịanụ, onye na-achụ efi ga-abata be anyị sị gị na ha na-achụ n'ọzọ, ha na-achụ efi n'ọha sọsọ ha na-ele ebe ha na-ahasa efi ahụ n'ala Igbo. Ndị Igbo na-ewerekwa nke ha. Ha nwekwara partners na business ha. So na ndị a na-asị, ọ bụrụ na unu ekweghị na nke anyị, egbue m ụnụ, egbue m gị, esi na esi na eye eme nke a, eme nke a, onye ka ị na-emegido? Ị na-emegide onwe gị. Ị na-eji ntu na-akpọ onwe gị, na-asị ndị na-asị onye na-asị onye onye laikiri ka ị na-akpọ onwe gị ntu. Onye na-achọ ka ị kpọgbuo onwe gị na na-asị anya hapụ gị aka, ọ bịa ugwu nwa na-akpọ onwe gị ntu. Ihe nke a jọgburu onwe ya. O nweghị ihe ka ọ bụrụ na ndị Igbo, ọ bụrụ na awụ na ndị na-azọ ka anyị nwere onwe anyị, ha nwa ihe a ga-ebi, ihe a ga-enwe ike ibidowo international lobby, alobby ndị na-eme lobby, alobby ha na United Nations, lobby enwe ndị nke kwuru ha okwu na United Nations. Onye nwere ike ịpụta, onye isi ala anyị a, onye isi ala anyị a gara na United Nations, mechaa kwuchie okwu ebe ahụ wee sị na sị kwuolu ndị Palestinian na aka ya dị ebe ahụ. Ọ kwefuru onye isi ala anyị. Ndị a niile na-asị Igbo ya enwere onwe fa, kedu onye isi obodo, onye isi obodo, a president of a country na-asupport gị nwere ike ikwuru gị na United Nations? Mana nke a dị m ka ọ dịtụ iche, maka na okwu nwere onwe bụ ife niile ama m na o metara ya, mana ịma ihe m ji si na ọ dịtụ iche bụ na ihe anyị na-enewaga anya ugbu a abụghị dị maka atụmatụ nwere onwe, maka atụmatụ nwere onwe nọ n'onwe ya. Ọtụtụ iwu Naijiria nakwa iwu mba ụwa niile na-ekwu na ndị mmadụ nwere ikike, enwekwe ohere isi na ha achọghọzi nke a bụ iji kwunwe ya n'ọnụ. Ikwu ya n'ọnụ abụghịzi na ị ga-enweta ya, mana ị nwere ikike dịrị gị dịka nke bekee na-akpọ human rights si achọghịzi m. Mana ihe anyị na-ekwuzi bụ na okwu apụọla n'okwu nwere onwe, gbazie n'igbu isi ndị mmadụ n'ọwụwa anyanwụ, bazie n'iyi ndị mmadụ egwu. Mụnwa bụ onye nta akụkọ nọ ebe a, kwa mgbe kwa mgbe ka mmadụ ga-asị m, "Ana m abịa igbu unu, anyị ga-egbu unu, anyị ga-eme unu nke a." Kedu ihe anyị mee? Dịka otu anyị na-enwe mkparịta ụka taa, ọlụ mbụ ịjụ ajụjụ. M jụọ gị ajụjụ, asị na maka ajụjụ anyị jụrụ, anyị ga-egbu gị. Nke mere otu okenye nwere na-ajụ si, "Unu gbuchazie anyị niile, kedu ndị ga-afọzi?" Mana ee, Maazị Jones, achọrọ m ịbịa ebe ị nọ, maka na ịbụ onye osote onye isi ndị ntorobịa na ọha na eze ugbu a, ọha na eze ndị Igbo ugbu a, ọ pụtaziri na ọ dịzị ka onweghịzi onye a na-ege ntị. So ọ dịzị ka onweghịzi onye ọbụla a na-ege ntị na ọwụwa anyanwụ anyị. Ndị na-achị bụ ndị governor kwuo okwu, onweghị onye na-ege ha ntị. Ndị IPOB bụ ndị anyị ma na otu ọtụtụ ndị otu ndị na-achọ nnwere onwe ọha maka ndị bụ ndị kasị pụta isi ugbu a, kwuo okwu, ndị isi ha kwuo okwu, onweghị onye na-ege ha ntị. Ndị isi IPOB apụtago kwa mgbe kwa mgbe kwa mgbe n'izuụka 5 maọbụ 6 gara aga, ewepụta akwụkwọ si anyị akagbuola atụmatụ nọdụ n'ụlọ na ụbọchị Monday, anyị akagbuola ya, akagbuola ya, akagbuola ya, anyị ga-eme nke a, anyị ga-akwụsị ndị mmadụ ka a ghara ị na-amanye ya, amanye ndị mmadụ n'ụlọ, maka anyị akwadoghịzi ya. Mana onweghị na-ege ha ntị. Dịka taa bụ Monday, ndị nta akụkọ ya agagharịgo ọtụtụ isi obodo na ọwụwa anyanwụ. Ebe ọ bụla ị ga-afụ na ndị mmadụ mechisịrị ọdọ ahịa ha, ịfụ na ụlọ akụ na ụfọdụ ebe mechiri emechi, ekwe ndị mepelu, like dịka Owerri. Owerri dịdụ ka ndị mmadụ apụtatụrụ taa. Ọka dị ka ndị mmadụ apụtatụrụ taa, mana o nwekwara ọtụtụ ebe ka mechichakwa. Mana Owerri a, mana Ọka anwa, mana Abakaliki, Enugu dị ka ndị mmadụ apụtakwa taa, mana ọtụtụ ebe mechiri emechi. Wee na-ajụ unu nwa bụ ndị nọtụ n'ọchịchị. Ọdịnala ma ọchịchị Igbo ma ndị ọha na eze, kedu ihe otu unu si afụ atụmatụ adịghị ka onweghịzi onye a na-ege ntị, onweghịzi onye na-enwere ike ikwu okwu ka e gee ya ntị? Gọvanọ, onweghị gọvanọ ọ dị m ka a na-akwanyere ugwu, onweghịkwanụ onye ọzọ dị m ka ndị mmadụ na-ege ntị maka atụmatụ ka akwụsị ịnọdụ n'ụlọ a na ọ naghị enyere anyị aka. Ọ bụchaghị otu ahụ isi wee kwu ya ka o si dịrị. Ndị Igbo ewere eyinyegwo ha egwu. Ndị mmadụ na-asị a na IPOB bụ ụzọ ndị kacha achị na ọha nwa ka ndị Igbo na-ege ntị. Enwere ihe dị iche na mmadụ gere gị ntị na ị bịara gwa mmadụ okwu, o gee gị ntị n'ihi na i kwuru ihe onye isi dị mma na-ekwu. Ị wetara ikwuru okwu dị mma ige ntị, ya gee gị ntị mee gị obe na iji iwere ụjọ inyere mmadụ egwu, ya were ụjọ gbanaga. Ihe ndị a, ihe abụọ anụwa dị iche. Agwala m, enweela m opportunity before inwe interaction like this one with ndị IPOB na Zoom before anwụchigharịa nna ha ukwu bụ Nnamdi Kanu. Sị ha, ọ bụrụ na ụnụ ekwere m na ụnụ nwere popularity, mana ọ bụrụ na ụnụ chọrọ ịma ma ụnụ nwere good leadership ndị Igbo ga-eso, baanụ politics. Kwuonu, pụtanụ kwuo so anyị na-asọpọtụ PDP, n'ihi na ndị PDP candidate nke a si na ọ garuo na National Assembly na ọ ga-ekwu ihe ndị ahụ na gbasatara anyị. Atụọ vootu, amara ma ụnụ dị popular ma ụnụ adịghị popular. Ọ bụghị ewere egbe a na-egbusi ndị mmadụ. Anyị nọ nọ orubeghị ọnwa 3 maọbụ ọnwa 4, ndị a tere video ebe ha bepụrụ mmadụ amụ. Ha adịrị happy. Ndị mmadụ a na-eke ya sị na ha otu ahụ ka ọ dị. Iwe sị, ele ihe dị iche na ndị a na ihe ndị ISIS na-eme, ndị a na-akpọ Islamic State? Because ndị ISIS na-eme, ha bee mmadụ isi, ha tinye ya na video. Ihe abụ ka e wee tinye gị ụjọ n'ahụ, ka e wee tinye ndị nọ n'ụlọ ụjọ n'ahụ, ka ha mara na atụ na ọ bụrụ na ị meghị ihe ha kwuru, lekwe ihe ga-eme gị. Anyị nwa dị otu anụnwa na-apụta na-ekwu ihe ndị asa anaghị ekwu ekwu, ọ maka na anyị ele n'anya ma anyị kwuru, ọ maka anyị ele n'anya ma anyị kwuru ma anyị kwuru, anyị ga-anwụ anwụ. Ọ bụrụ na m gebe ntị ihe a na-ekpọ m na phone, text message a na-esendịrị m, sị m ka anyị ma ebe ị nọ akwa iche na ịgbalagala na Abuja, anyị ma ebe farm gị na ama ebe factory gị na a ga-abịa gbaa everywhere ọkụ, a ga-abịa gbuo gị, anyị ga-agbalaga. Otu a ka ha si wee mee many people, even our politicians. But nke bụ eziokwu na ndị ọchịchị, ndị na-achị anyị, emebeghị ihe ha kwesịrị ime. Ọ bụghị na ha amaghị, ọ bụghị na ha achọghị ime ihe ha kwesịrị ime, mana ọtụtụ n'ime ha amaghị ihe ha kwesịrị ime. Ha dị daft. Ọtụtụ n'ime ha kwa dị selfish. Ihe gbasara ha bụ o enwekwara ihe ga-eme ha na ha nwere ndị uwe ojii na-esogharị ha, ha nwere ndị agha na-esogharị ha, ọka nkụ ha kpọrọ ndị ezinụlọ ha kpọpụ ha obodo oyibo. Ya mere ụfọdụ ihe ha kwesịrị ime, ha emenwughị ya. Ndị na-abụ ndị bụkwanụ ndị uwe ojii, ndị ọchịagha na ndị ọzọ, instead of ha nwa iwere ime an intelligence driven operation, chọpụta ndị na-sponsor ndị a, chọpụta the real people nọ behind this thing, ndị omekome abịa gbusa ndị mmadụ, lakpuo baa na camp ha, ndị a abịa nwụrụ ndị aka ha dị ọcha, ndị uwe ojii amapụtasịa nwụrụ ndị aka ha dị ọcha, gbagbuo ndị aka ha dị ọcha, kụsasịa ihe ndị aka ha dị ọcha. Ọ bụghị otu ahụ ka e kwesịrị. Onye ndị anụwa na-eme, the confidence ndị mmadụ nwere to rise up against these criminals and terrorists who are destroying Igbo land are na-adị diminished. Mana Maazị Jones, ndị ịma ọtụtụ, o nwere otu isi kwuo okwu, ọ dịka enwere ndị na-atụ aka na ọ bụ ha nwa kpọmkwem bụ ihe na-eme ihe a. Kedu akaebe iji were na-ekwu ya bụ okwu? Ihe mere ha ji nọrọ ebe a nọ ugbu a bụ na ndị mmadụ ma ihe karịa ibe ha. Ndị mmadụ ma ihe too much, ha na diplomatic ha. Akpọkwala okwu aha ikpe, okwu aha ọ jọgbuola onwe ya. Mana onye ọbụla chọrọ ịgwa onwe ya eziokwu ka echeta na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu, mgbe ọ nọ London, ọ na-ekwu ya na redio, ụdị na redio broadcast ya, na-asị gbuo ndị mmadụ. Anyị ma otu ESN si wee bido. Anyị ma onye pụtara na redio, pụta na vidiyo, they are record, kwuo si na emepela ESN, na a ga-achụpụ isi ndị Hausa niile nọ n'ala Igbo, na ahụ ndị polisi si gbuo ha, na ahụ ndị amị si gbuo ha. Abata anyị nọzi kịta na-asị na ọ bụghị eziokwu. E nwere ihe dị iche na-esi oke si nye onye amnesty na o mere mistake, na ọ iwe ka o ji wee mee ihe o mere, na ịsị tinye ya amnesty na o meghe ihe ọjọọ. Abasị onye na-ekwu nke ahụ na-anaghị ekwu eziokwu. Anyị abụghị ndị iberibe. Arụ gbaa afọ ya ghọọ omenala. Esi abụ m ozigbo nwa afọ Igbo. Etolitere m n'obodo ọ ga-abụ enwere ị na-ezu ozi ahụ, na ị na-ezu ozi na-enye ndị mmadụ, na-enye ndị obodo nsogbu, akpọfee gị n'azụ ụlọ, gbuo gị ka ị kwụsị inye ndị mmadụ nsogbu, ka ị kwụsị imebisi obodo. Ndị Igbo abụghị ndị na-akwado ihe ọjọọ. Ndị Igbo abụghị ndị na-asị, "O maka nwanne m nọ involved." It is the same thing with saying, "Okay, maka gọvanọ abụ onye be anyị, ọ na-ezu oshi, si hapụ ya." Ọ bụrụ na ị ga-asị na ndị mmadụ na-egbu mmadụ na ha bụ ndị Igbo, si akatakwala ha, kedụzi ihe ị na kedụzi the freedom ị na-fight for? What logic you have to support na ị na-fight for freedom, na ị na-fight for justice? Because ihe debere anya ebe a nọ taa bụ na ndị chịrị, ndị ọchịchị, ndị politics, ndị gọvanọ, ndị senator, ndị House of Reps, ndị president, ndị vice president emeghe ihe ha kwesịrị ime. Ego ha kwesịrị iji dozie obodo ha, rie ya n'ọnụ ha, were ya chụrụ nwaanyị ha, were ya mezie ụmụnne ha na ụmụ ha. Ndị mmadụ a na-ata ahụhụ. Ọrụ ekwesịrị inye ndị dị qualified agaghị enye ha, were ya nye ndị ọyị ha nwaanyị. Ọ ya mere ya ji nọrọ ebe a nọ taa and enwe asị ka ekwuo against them. If you can speak against them, why not speak against those who are killing our people? Why not speak against those who butere agha? Onye isi na-adịghị mma, onye na-aṅụjughị mmiri ara afọ ga-eburu agha bubata n'ala nna ya. Enweghị onye na-eme otu ahụ. Enweghị onye Igbo ṅụjuru mmiri ara afọ ga-eme otu ahụ. Enweghị onye Igbo ṅụjuru mmiri ara afọ, nna ya mụrụ ya, na-asị akwa nna gị mụrụ gị, ga-agbachi nkịtị a na-emebi isi obodo ya. That is not proper. So ka anyị kpọọ eziokwu, ka anyị kpọọ okwu ahụ. Ndị ESN, ndị IPOB bụ ndị butere ọgba aghara anyị nwere n'ala Igbo taa. Ọ bụrụ na ndị si esi abatala hijack ya, ihe ha mega, the blame is still on them, maka na ọ bụrụ na ha apụtagha si gbuo ndị mmadụ, sisi gbuo ndị polisi, sisi gbuo ndị amị, egbuo ndị amị, gbaa polisi, gbaa police vehicle ọkụ, gbaa police station ọkụ, ha na-amalacha elu ndị agha no sisi esi bata. Ma ọ bụrụ na e nwere ndị dị otu ahụ, agaghị enwe opportunity mee ihe ha na-eme ugbu a. Ha sị na ndị na-achụ ehi ka ha na-achụ, ndị na-achụ ehi na-emebi isi ala ka ha na-achụ. Mana ka anyị gwa onwe anyị eziokwu, akpụkpọgide okwu, akpụkpọgide okwu a, ihe a na-emebi isi. Before ESN abịa, we had more less troubles with the what do you call them, the militia herdsmen that we have them today. Yesterday, asị ndị ọchụ ehi kidnapụrụ mmadụ na Ọkigwe n'Uturu. Anyị ahụbeghị ihe ahụ mbụ, emebeghị mbụ tupu ESN apụta. Ndị na-ekidnap, we used to have an osisi ka nkwụ n'ala Igbo, na Abia Steeti, na-ekidnap ụmụaka. Mana chelụkwa, ihe a nke a mere n'Uturu nya abụrọkwa mbụ o mere na Uturu okwe anụgwukwe mbụ na ụdị ha emego. Tupu ESN apụta, emebeghị, anụbeghị na ndị na-achụ nama. Ị na-atụ ndị ESN aka na aka ha dị na nke ahụ? Ha nwa butere ọhịa, nwa kpatara nkụ ahụhụ n'ala Igbo. Ya m na-ekwu kịta, Ọhaneze Mana asị mana gbuo ha ya, nwa mana ha nwa m na-ekwu na-ekwusi ya. ike, ha na-ekwusi ike na ihe ha nwa bịalụ bụ nchekwa ala Igbo. Olee otu ha si echekwa ala Igbo? Ha mpụta ha pụtara, ala Igbo aghasasịa. Onye ndị Igbo enwere Amotekun n'ala Yoruba. Ndị Yoruba governors jikọtara aka ọnụ mepee Amotekun, ya nwee instrument of law. Houses of Assembly pass ya, si na ihe anụnwa bụ regional security network anyị. Ndị Igbo governors anyị abịa n'Enugu si oke wite Ọhaneze, si na a ga-eme Ebube Agụ. Ndị oshi na ndị ama, ndị na-eyi ihe mmadụ egwu, a sị na onye ọbụla na-abara Ebube Agụ, egbuo ya. Sometime n'ọzọ obodo ha gbagburu the vigilante head, wee na-eyinye ndị mmadụ egwu, sị na ha chọrọ ka ọ bụrụ ọchịchị ha bụ ihe a ga-eme. Na ọ Mana bụ chelu ihe ha. Mana chelu, chelu, Maazị Jones, chelu. Ịma ndị ịma okwu a, ọ na-adị mma ndị ekwu ya na ana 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 eji aka ebe ekwu ya. Ndị IPOB apụtara kwuo na onwe ihe jikọrọ ha na ndị a na-akpọ unknown gunmen. Mana nke bụkwa n'eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ uwe ojii kpọpụtagwo gosi anyị si na ha ma bụ ndị unknown gunmen na-akọwa na ha bụbu ndị IPOB. Mana dịka otu IPOB na-asị na ọ bụ ha nwa bụ na ha ma ha maka ndị bụ unknown gunmen, ọ pụta ọ dị mma ịpụtazi asị na ọha nwa na ha ma maka atụmatụ unknown gunmen nwa na-ekwu okwu ya? Ee, e kwesịrị mmadụ na-atụ asị, ya atụ asị too intelligent. E nwere asị ga-atụrụ m nkwere ya, ọ gosi na amaghị m ihe. Unknown gunmen is self-descriptive. Amaghị ndị ha bụ. Ya mere eji si na ọ bụrụ na anyị chọrọ inwe regional security network, anyị nwee Ebube Agụ, eyi ha uniform, enwere ahụ ha mara na ndị a bụ Ebube Agụ na ha yi uniform. Mana onye ọbụla na-eyighị uniform bụ egbe bụ an unknown gunman. Mana Ebube Agụ a, ọ dị m ka ọsọsọ Ebonyi Steeti bụ ndị wepụtara atụmatụ Ebube Agụ anwa. Mba, Ebube Agụ wụ a South East Ana m ekwu project. Ebe ana m ekwu ebe ha na-alụ ọrụ, ebe a na-afụ ha, ebe a na-afụ ha n'ihe, ọsọsọ Ebonyi Steeti bụ ebe m gasa na-afụ ha n'ihe. Yeah, oh, well, that's unfortunate. It's unfortunate ma ọ bụrụ na the other governors haven't. It's supposed to be a regional thing. E kwesịrị ewere onye Ebonyi Steeti. And that's one of the ways of building unity, building the necessary cohesion e needed in the South East. E kwesịrị onye Ebonyi Steeti nwere ike ịbịado na Imo Steeti. Onye Imo Steeti nwere ike ịga Ebonyi Steeti. Amara na ha bụ nwanne. Mana ọ bụrụ na ndị governors ndị ọzọ are running away from that responsibility, then they are also unknown gunmen. Any governor na-akweghị mee ihe o kwesịrị ime to protect his people is should be indicted. It's an accomplice to what is happening in Igbo land today. So, ihe anyị ma ebe ihe niile si wee bido, ihe a bidoro mgbe asị e form na ESN, Eastern Security Network. Iwe onye ị form Eastern Security Network. It is only the business of government to set up a security outfit. Anyị gwa onwe anyị nke bụ eziokwu. Let us tell ourselves the truth. Business. Eweniwe, Maazị Ma Bolingo, teknụzụ gị na-ayasa ihe anyị na-eme, ọ na-apụ na-abata. Mana biko, eweniwe, achọ ohere anyị nwere ebu ụzọ ibu anyị na-achọ ka anyị chịkọta okwu anyị a, maka na okwu anyị achọbụ maka anyị ji otu awa olu kwuo ya. Maazị Jones, aghọtago m, anụtụgo m ihe ị na-ekwu. Mana ajụjụ m jụrụ gị, ajụgo m ajụjụ ndị ọzọ, achọrọ m ịjụ gị ọzọ na nkenke ugbu a. Ọtụtụ ndị mmadụ na-ekwu na ihe melu atụmatụ a ji na-enye atụmatụ ESN ji bata bụ maka na ndị na-achị ọwụwa anyanwụ emeghị ihe ha kwesịrị ime mgbe ha kwesịrị ime ya. Ya bụ mbụ abụọ wolubuo na ma ruo ugbu a ha na-agwa na-eme ihe anwa ha kwesịrị ime, ọkachasị ime ka ndị mmadụ nọ n'ọwụwa anyanwụ mata na ha pụta dịka ụbọchị Mọnde asị ka apụtana, onye anaghị atụ ụjọ pụta, ọ maa na ọ ga-enweta nchekwa na agaghị awakpo ya, maka kemgbe ihe a na-eme a na-awakpo ndị mmadụ, onweghị Mọnde ọbụla na-aga anaghị awakpo ndị mmadụ site na mbụ ihe a bido. Awakpogho mmadụ na Monday, awakpo mmadụ na Tuesday, awakpo mmadụ na Thursday, awakpo mmadụ na Sunday. Ghọtago? Kedu ihe ga-enye onye nọ n'ọwụwa anyanwụ, bụ onye sị na ya nabata ha tigbuo zọgbuo obu ịpụta, ma ya bụ na nchekwa ya bụ ihe ọ ga-achịtanwu n'aka, sị, enwe m nchekwa"? Ihe mere Na nkenke, maka achọrọ m ịga nke Maazị Bolingo, anyị nekwa anya ihe ndị mmadụ dị mmadụ na-ajụ. Dịka m si wee kwu na mbụ, ihe one of the biggest problems anyị nwere na South East, especially among the political class, abụghị na ha achọghị ime, but ha amaghị ihe ha kwesịrị ime. Ọ na ha amaghị ka ọ na ha achọghị? Maka amaghị. Ma ruo Ha ugbu nwere a ike ịchọ. Ndị mmadụ na-edere maka ya, sị na ekwu kwesịrị ime, ekwu kwesịrị ime. And they are also selfish. The political class is very, very selfish because all of them ha nwecha political thugs who are loyal to them. Ndị nke nọ n'opposition, ndị nke na-anọghị n'ọchịchị ugbu a, gbachiri nkịtị, those political thugs who are loyal to them are involved in what is happening. Agaghị akpọ ha sị ha, "Ụmụ nna, unu emebila ala Igbo." Ndị na anọ m n'ọchịchị taa, enwekwa m ike ịbata n'ọchịchị echi. But because they are very horrible human beings. I'm sorry to use that word. Some of them are very horrible. Mana gị na ha na-alụkọ na Maazị Jones, n'ime anyị atọ na ebe a, gị ọgbọ gị na ha lụkọbụrụ ọfụma. Mụ na ha na-arụkọ, mụ na ha ka na-arụkọkwa ruo taa. Na nna gị, enwere ndị nọ n'ụwa a taa, nna ha abụghị ezigbo mmadụ. Ha agaghị apụtasị na nna ha abụghị ezigbo mmadụ. But ụdị mmadụ m, nna m ga-abụghị ezigbo mmadụ, ama apụtasị nna m abụghị ezigbo mmadụ. Enwere ike agaghị m akpa aha ya. We will be living in denial if we run away from the fact that some of our political leaders are imbeciles. I'm sorry to use that word. They are very selfish, they are very wicked. Ha na-ezu ego, zuo ego ha na-enweghị ihe ha ji ya eme. Mgbe ị ga-ama that na ha ama ihe ha na-eme bụ otu a Anambra election ga-abịa kịta. Unknown gunmen agaghị akwụsịnwa Anambra election because that is their business. The business of the political class is at stake. Ha ga-achịpụta, ha ga-ama otu ha si ga-agwa ha, "Ngwa, jirinụ nwayọọ." Ndị that their political thugs, they won't participate. And by the time they don't participate in this violence, you will find out that the Anambra election will go on. After all, I nwere this unknown gunmen or ESN or IPOB or sit-at-home or protest, eme APC Congress, mee the World Congress, ya ga warara, egbughị mmadụ. Mee local government congress, ya ga warara, egbu mmadụ. Eme Anambra governorship election, direct primaries, ma emere eme ma emeghe eme, egbughị mmadụ. Ọ ga-egosi gị na the politicians know what is happening. Ị na-ebo ọtụtụ ebubo ga-chi ọkụ n'ọnụ, ee, maka ebubo anyị na-ebo na-akwa enye m aka ebe ị naghị enye m aka ebe ha. Ee. Ndị ọchịchị, ndị na-achị anyị, ma ihe na-emenụ ha. Ọ dị Ha mma. chọọ ịkwụsị ya taa, ha wepụta onwe ha. Ọ dị ka mgbe Obianọ pụtara gagharịa na Anambra. That's o showtụrụ na enwere, o showtụrụ some sense of responsibility, but o nidiri ime more. Ndị anọ ama ha, if ime engage the communities very, very well, a ga-agwa gị, because ndị anaghị esi n'eluigwe daa wee mee ihe ha na-eme. Ala Igbo adịghị ka ugwu Awụsa, ọhịa juru everywhere, enwere desert. Ị gaghị agbanwu 20 kilometers without ịhụ ụlọ. Ị gaghị agba Anaghị esi 5. n'ala. Ị gaghị agba kilomita 5 ghara ịhụ ụlọ. Ndị mmadụ ma ebe ndị a si apụta. Ọ bụrụ na ị chọghị igbu ha, maọbụ ị chọghị ime ha arrest, ị chọghị harass ha, ka i jiri nwayọọ you approach them. Some of them were agụụ, some of them were frustration. Enwere ndị mụ na ha pụtara school ebe 18 years ago, agụcha university, na-enwebeghị ọrụ ha na-arụ taa. Such a person, isi ya buru egbe gbaa mmadụ, ọ ga-agba, ọ ga-asị ele ihe ọ dị ndụ eme. Look out for those people. We have a lot of money in this country, in the Southeast, that ọ bụ, but the worst part of it bụ ego a pụta, ha were ya na-egwu anyị wayo. Ha Anụgo m ihe ikwu. M ga-achabi gị okwu n'ọnụ. Ihe mebụ na ebubo, ọtụtụ ebubo ibolo ebe a ibolu, ndị na-achọ, ndị nọ n'ọchịchị, mana enwe iji ịbụ onye nta akụkọ, so ịma otu ndị nta akụkọ si eme ya, ịkpọ gị mmadụ aha, maka na akpọ mmadụ aha ebe a ka nsogbu na-adị. Mana Maazị Jones bụ onye nta akụkọ, ya mere o ji mee ya otu anwa. O ji aghụghọ mee nke ya, maka ọ ma ya kpọọ mmadụ afa, achabie imi ya okwu n'ọnụ. Onye mere oji ịkpọ mmadụ afa. Mana anyị ga-aga n'ihu. Ee, Maazị Emma Bolingo, ugbu a anyị ka nọkwa na ọwụwa anyanwụ. Ọ dịkwa m ka ohere adịrọ n'ime m na-achọ n'ime otu nkeji maọbụ nkeji 2. Achọrọ m ka ịchịkọta okwu gị, ma enwee ndụmọdụ ị ga-enye, ma chịkọta okwu gị n'otu isi fụ ihe a na-eme n'ọwụwa anyanwụ, ọkachasị otu esi metụta ogbugbu mmadụ. Maka mụnwa, ọ nke ogbu mmadụ anwa na nke imebi akụ na ụba bụ ebe o si emetụta, maka o nwere otu ị ga-esi wee kọwalụ m na ịpụta na-egbu ndị mmadụ, ndị onwe ihe ha merụ, dịka anyị na-ekwu maka Ọnịcha ụnyaahụ, onye na-agba keke na-agala onwe ya, egburu ya, onye agbata obi ebe ihe a merụ, egburu ya, onye uwe ojii, egburu onye uwe ojii, mmadụ 3. O nweghị ike ị ga-apụta isi m na ndị a na o nwere ihe ha mere mere eji nye gị ikike iwolu ndụ ha. Nke mere na Enugu Steeti ụbọchị Satọde bụkwa ndị na-agala onwe ha, ndị nọ World Congress nke PDP, dịka FCG ozugbo a na-eme World Congress, ka eji ewapụ olu icha ndị mmadụ ihe, mee ndị mmadụ ihe ekwesịghị ime mmadụ. Onye anwa na-emesikwa na ya na-achọ nnwere onwe. Ị na-achọ nnwere onwe gị ebe ị na-ekwu na mmadụ enweghị ikike ikwu uche ya, mmadụ enweghị ikike inwekwu nnwere onwe nke ya. Ị na-achọ ka enye gị nnwere onwe, ya napụkwa nnwere onwe na aka onye ọzọ. Ebe a ka o si eweta m, agbanyeghị na mbụ onye nta akụkọ. Mana Maazị Emma Bolingo, achọrọ m ịjụ gị ajụjụ anwa: kedu ebe iche anyị na-aga, nakwa ebe anyị ga-esi were na-achite azụ dịkwa nna Igbo abụrụkwanụ ee ndị eji ịkwafu ọbara mmadụ mara? Ndo, nwanne m nwoke, ọ ga-adịrị gị mma. Biko, Igbo ndị ọma na-ege ntị, ife m na-ekwu n'ife niile a bụ onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ onye Igbo, aka gị dịrị ịdị n'ihe a na-eme. Onye ọbụla bụ onye Igbo fụrụ Igbo n'anya, na-eme chọrọ ka Igbo ba dị mma, sepụ aka ya na igbu mmadụ, sepụ aka ya na n'ụmụ ihe a na-eme n'ala Igbo. Ọ dịghị mma, ọ jọgburu onwe ya. Ma ị na-achị ọchịchị o, ma ị nọ ma ị bụ onye ụka, ma ị bụ onye, ma ị bụ nwoke, ma ị bụ nwaanyị, onye ọbụla bụ onye Igbo kwesịrị ikwu na ife a adịrọ mma. Ma ndị na-eme ihe eme, bikonu, wetuenu. Ọ bụghị one a ka a ga-esi nweta onwe anyị. One anyị ga-esi nweta onwe anyị abụghị gbuo onwe anyị. Bikonu, e nwere ụzọ ọzọ a ga-esi wee mee, si channel this strength, ike a unu ji ma ọnụma dị unu n'obi, si channel ya ebe ọzọ na-abụghị igbu onwe anyị. Ọ bụghị ka egbuo onwe anyị ka anyị ga-eji wee nweta onwe anyị. Unu gbusichaa onwe anyị, kedu onye unu ga onye ya nọkwanụ? Ọ dịghị mma. Nnọọ, nnọọ. M ga-achabi gị okwu n'ọnụ, maka na teknụzụ na-agwa m na oluzi otu nkeji ka emechaa. Ee, mana tupu anyị emechaa, maka ọnụ na BBC News Igbo, anyị na Maazị Bolingo na FCC Jones ọnwa asụ anya bụ ndị nọ ebe a taa na-ekwukwu maka ihe na-eme n'ọwụwa anyanwụ. Afa m bụ Chiagozie Nwanwụ na BBC News Igbo. Anyị kere unu maka isonye anyị. Ma tupu anyị emechie, o nwere onye anyị emechiela.